Hey, ndị be anyị enwegbuo m onwe m na aṅụrị. Obi atọgbugo m nọ n'ọpdeti e wetara na isi nwaanyị Odudula, onye isi ndị Odudula anụnwa. Ọpdeti m na-anụ n'efere mba ụwa. A sị na ejide gie and again na nwanne ya nwaanyị, obere nwanne ya nwaanyị bịa kwuo si kọwara gosizi the real identity anụmanụ a, si na ọ bụrụ onye obodo a, na ọ bụ onye ezumezu. Hey, ya bụ ife atọkasịa mara ifugokwa ka mmadụ si today, ifugo na ndị na-esibu ọnwụ a, ndị na-esibu ọnwụ ife ụmụ ife ndị bịara abịa n'ụwa na-esi ọnwụ ịbịara abịa, unu bịara abịa kwere ndị na-emekarị ya bụ ndị ezi. Ọ bụrụ ndị obodo a bụ ife na-eme, ifuru onye na-esi dị ọnwụ a na-eme ibukwerekwere nyocha onye ahụ ọfụma, onye a bụrụ onye obodo a. Mana ndị metro ha o, mana ndị uwe ojii fa o, mana ndị so many officers fagasị na-esi ọnwụ gbasatara ndị bịara abịa, mara na onye ahụ esiro n'obodo a. Ifu gị na kpọtọkpọtọ agbago n'iru efu, ma ọ bụkwa na eziokwu, because amara m propaganda gị nwa na-ere n'ife onyonyo a eziokwu ka ọ bụ. Dere m ya na comment section. A sị na onye isi anụmanụ nwaanyị Odudula anụnwa na ọ bụ onye ezumezu. Yes, ike atọkasịa mara ọtọgbuo m. Ọ ife na-afụ n'efere mba ụwa na ọ bụrụ onye obodo a, na ọ bụ onye ezumezu. Adị na ọ na-eyi uzu ojolo, ọ na-eyi uzu fake document. ID ya bụ nke Oluwalie na ọ bụrụ nke ezigbo. ID ọ na-eyi uzu n'obodo a bụ Oluwale na ọ bụrụ nke ezigbo. So ọ kekpu na-anụ kịta n'efere mba ụwa. Amara ma gị nwa anụ gị ka ọ eziokwu ka ọ bụ, ka ọ na-asị ka ọ bụ, ka ọ nọ propaganda ka ọ bụ. And nwoke pefa onye isi ala abịago kwubie okwu si na onye ọbụla na-emegide ndị bịara abịa, amana m ọ ya ekwunu ka ọ wee bụkwara ịghọtago, ka ọ wee bụkwara ka ndị, maka na ọ ma na ụwa na-awa ọchị ya, ụwa na-ege ife oyi na-ekwu gbasatara ụmụ ife a. Ọ bịa okwuchara ọnụ ya jezie n'azụ na-alụkwa ịkwa ka achụ na bụ unu, because na unu amara ife. So onye isi ala ekwugokwa si na onye ọbụla ihe ọbụla gbasatara onye ndị ife Odudula gasị na onye enwetara na ọkpụchikọm, onye ọbụla enwetara akpụchikọm. Adị na a na-asị na enwetego nwaanyị a ka ọ na-enwetabere ya marụ m si jidesie ya ike, because nwaanyị a menye m egwu. Sọsọ anya m fụgodere bọsị afa bịa kpụkọrọ anyị jedebe na nke ndị uwe ojii. Sọsọ anya m fụgodere bọsị a fụkwa ka o sipụrụ agba egbe nwa na obu ka ya asị na o desa egbe akịta na asị ka ọ bụ darụm na ya na-abụ na onwe ife ya emetenwu wee na-ekenyesi anya na-acha ụtụ ka ya asị na onwe bụ onye isi ala. Ọ ka mma otu esi wee jide obi atọgbugo m. Dais obi sọmsọ bụ nsọ polina taa dais sinsi ụnyaahụ na nwanne ụnyaahụ ife a na-efegharị amabere m nke bụ eziokwu. Beti otu ọ gosigodo na ọ bụrụ onye obodo a, ka amarụgodo olego onwe gbago onwe na anwụ. At least ndị obodo a ụfọdụ ayazi na sọpọtụ gabasịa, ịghọtago. At least ka amarụ na na ihe niile o mekọbara dais na uki ejugo. A sị na everyday bụ nke onye oshi, n'ofu ụbọchị bụzi nke onye nwe ụlọ. So onye nwe ụlọ akpata gị aka, ịghọtago. So ka isi jugo dị oyi because na o mekarịgo ka ya asị na onwe ebe ọzọ, na onwe ebe pasị ya fọrọ, ịghọtago. So ọ bụrụ na ịma na-asị ma ọ nọ propaganda ka ọ na-eziokwu ọwọ sevi ịnụrụ bụ nke bụ eziokwu gbasatara anụmanụ nwaanyị Odudula anụnwa, dere m ya na comment section ka mmadụ nke na-eme, ịghọtago.